Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe ụmụnne Akụbụzọ tinyere isi n'ụzọ obodo ha wee laba ngwa ngwa. Ha siri n'ime ego ha letara na ọkụkọ were ego gbaa ụgbọala laa obodo ha, iji gosi na ha achọghị iri ego Akụbụzọ, kama na ọ bụ ụjọ tinyere ha n'ọsọ. Ha debere ego fọdụrụ nke ọma kọrọ ndị be ha ihe mere na-etinyeghị etinye ma ọ bụ wepụ ewepụ. Ndị ụfọdụ tara ha ụta otu ha siri buru ego ha letara n'ọkụkọ gbala na-ebughị ụzọ kọsara onye zigara ha ahịa. Otu onye sịrị ha, "Ọsọ unu gbara adịsịghị mma. Unu maara na ego ọkụkọ erughị ihe asịrị unu ree, na ọ ga-abụ asịrị unu lee. Unu gbakwara ụgbọala n'ime ego ahụ." Nke a pụtara na ego ọkụkọ 7 ahụ abaghị Akụbụzọ aka ma ọrị. Nke ka nke, ụgwọ akwụkwọ o kwere unu nkwa na ya ga-eji ya kwụrụ unu abụrụla ihe lala nnukwu ahụ, n'ihi na ọ gaghị ekwe si n'akpa ya wepụta ego ọzọ maka ya. Ọ bụrụ na anyị si unu were ego fọdụrụ gbaa ụgbọala lakwuru ya n'ịva rịọ ya mgbaghara, eleghị anya ọ gaghị eji anya ọma wee hụ unu. Ụmụ agbọghọ ahụ weturu olu kọrọ ndị be ha otu ha siri ahụju anya be nwanne ha nwoke, gwakwa ha hooha na ha achọkwaghị ịga n'ụlọ ya ọzọ, ebe ha jisiri ike were isi ha wee lọta obodo ha n'udo. Akụkọ ha metụrụ onye ọbụla na mmụọ. Ụfọdụ mmadụ suru ude na mwute, fee isi, takwa ikikere eze. N'ikpeazụ, ha kpebiri na ọ ga-aka mma ka ụmụ agbọghọ ahụ nọrọ ruo ụbọchị ha ga-ahụ ozi Akụbụzọ, n'ihi na ụkwụ ka eji achọ ihe dabara n'ime mmiri. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndewo, ka o mesịa.